Mgbe ọ dị mba ndị mepegoro emepe nakwa mba ndị ka na-emepe emepe ijikọ aka ọnụ abụrụla nke akọwara kọwasị ike na ọ dị oke mkpa maka na ọ na-abụ aka nne kwa aka ekpe akwa aka nne. Ọ bụ kọmishọna Anambra steeti na-afụ maka ọkụ na ihe a na-enweta na mmiri bụ injinia Julius Chukwuemeka mere ka amụta nke a n'oge ọ na-agwa ABA Osogbu gbasatara etu mba United States nke America ji wee nọrọ na nso nso a wee pụọ n'otu World Health Organization nakwa otu ọchịchị mba Japan nakwa otu United Nations Office for Project Service UNOPS ji wee weta nkwado ntụmadị maka ihe gbasara mgbanwe ihe igwe na Anambra steeti. Onye ọrụ anyị bụ Emeokonkwo kọrọ akụkọ a ka o si wee kwu ya. Maka kọwara na obodo ndị mepegoro emepe n'ụwa nakwa obodo ndị ka na-emepe emepe kwesịrị ijikọ aka ọnụ were nyere onwe ha aka, mere ka amata na obodo na-emepe emepe na-atụkwasị obi na obodo mepegoro emepe iji nweta agamniru n'ihe gbasara nka na ụzụ, ahụike ya nakwazi ịhụ na nsogbu gbasara gburugburu bụ nke ha kwụsịrị site n'ijikọ aka ọnụ. N'okwu nke ya, kọmishọna na-ahụ maka ihe ndị a na-enweta n'ala nakwazi mmanụ bụ Maazị Tony Ifeanya gwara ndị na-eto eto obodo na-emepe emepe ka ha mụta ha na ndị mepegoro emepe ị na-ejikọ aka ọnụ na ị na-arụ ọrụ, ma gwakwazi ndị nọ na mpaghara obodo mepegoro emepe ka ha mụta ihe site na ihe gọọmenti nke Japan mere na Anambra steeti site n'ịgbatara steeti a ọsọ enyemaka n'ihe gbasara ịkwụsị mkpamkpa ide ma buzie na ihe ndị ọzọ na-emebi obodo na-eme na steeti a, ma kaba ahụ mee ya na mba ndị ọzọ ebe ụdị ihe a na-eme ka e were nweta ụdị mmepe